Akwụkwọ onye amụma Ezikiel isi nke 11. Mmụọ Chineke wee bulie m, mee ka m bịaruo ọnụ ụzọ ámá ihu anyanwụ nke ụlọ Jehova, nke na-eche ihu n'ihu anyanwụ. Ma lee, n'ohere nke ọnụ ụzọ ámá ahụ ka ọgụ ndị ikom 5 nọ, wee hụ n'etiti ha Jaazanaya nwa Azua na Pelataya nwa Benaya bụ ndị isi nke ndị Izrel. O wee sị m, nwa nke mmadụ, ndị a bụ ndị ikom ahụ ndị na-eche ajọ ihe, ndị na-adụkwa ada ọjọọ n'obodo a, ndị na-asị, mgbe iwu ụlọ adịghị nso, obodo nke a bụ ite, anyị onwe anyị bụkwa anụ. N'ihi nke a, bụ amụma megide ha, bụ amụma, nwa nke mmadụ. Mmụọ nke Jehova wee dakwasị m, wee sị m, so otu a ka Jehova sịrị, otu a ka unu sịrị, unu ụlọ Izrel, ọbụla ihe niile nke na-abata n'ime mmụọ unu, mụ onwe m maara ya. Unu emewo ka ndị unu egburegbu n'obodo a baa ụba, unu emejuokwa ezi niile ya na ndị egburegbu. N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji si otu a, ndị unu egburegbu, ndị unu tọgbọrọ n'etiti ha, ha onwe ha bụ anụ, obodo nke a bụkwa ite. Ma unu ka m ga-eme ka unu si n'ime ya pụta. Mma agha ka unu tụworo egwu ya, ọ bụkwa mma agha ka m ga-eme ka ọ bịakwasị unu. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. M ga-emekwa ka unu si n'etiti ya pụta. M ga-enyekwa unu n'aka ndị ala ọzọ, mee ihe niile ekpere n'ikpe n'etiti unu. Site na mma agha ka unu ga-ada. N'oke ala Izrel ka m ga-ekpe unu ikpe. Unu wee mara na mụ onwe m bụ Jehova. Obodo nke a agaghị aghọrọ unu ite, unu onwe unu agaghị aghọkwa anụ n'etiti ya. N'oke ala Izrel ka m ga-ekpe unu ikpe. Unu wee mara na mụ onwe m bụ Jehova. N'ihi na n'ụkpụrụ niile ka unu na-ejegharị, ọ bụkwa ihe niile nke m kpere n'ikpe ka unu na-emeghị, kama ọ bụ dịka ikpe niile nke mba niile nke dị unu gburugburu si dị ka unu meworo. O ruo mgbe m buru amụma na Pelataya nwa Benaya nwụrụ, wee daa kpuo ihu m n'ala, tie mkpu n'oke olu sị, ewoo, Onyenwe anyị Jehova, ọ bụ ka ndị Izrel fọdụrụ gwụsịa ka gị onwe gị na-eme? Okwu Jehova wee ruo m ntị sị, nwa nke mmadụ, ụmụnne gị, ọbụla ụmụnne gị bụ ndị mgbapụta gị, na ụlọ Izrel niile, ha niile, ọ bụ ha ka ndị bi na Jerusalem sịrị, sinụ n'ebe Jehova nọ jee n'ebe dị anya. Ọ bụ anyị ka e nyeworo ala nke a ka ọ bụrụ ihe nnweta. N'ihi nke a, si otu a ka Jehova sịrị, ebe m meworo ka ha jee n'ebe dị anya n'etiti mba niile, ebe m chụsawokwara ha n'ala niile, m ga-aghọkwara ha ebe nsọ nwa mgbe nta n'ala niile ebe ha baworo. N'ihi nke a, sị, otu a ka Onyenwe anyị Jehova sịrị, m ga-achịkọpụta unu n'ime ndị niile dị iche iche, meekwa ka unu si n'ala niile ebe a chụsaworo unu zukọta. M ga-enyekwa unu ala Izrel. Ha ga-abakwa n'ebe ahụ, ha ga-esikwa na ya wezụga ihe ha niile jọgburu onwe ha, na ihe arụ ya niile. M ga-enyekwa ha otu obi. Ọ bụkwa mmụọ ọhụrụ ka m ga-etinye n'ime unu. M ga-ewezụgakwa obi nkume na anụ ahụ ha, nye ha obi anụ ahụ, ka ha wee jegharịa n'ụkpụrụ m niile, debekwa ikpe m niile, mee ha. Ha ga-abụkwara m otu ndị, mụ onwe m ga-abụkwara ha Chineke. Ma ndị obi ha na-ejeso obi nke ihe niile ha nke jọgburu onwe ha na ihe arụ niile ha, ụzọ ha ka m ga-atụkwasị n'isi ha. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Chere obi m ahụ wee chilie nku ha, wiil niile ha dịkwa n'akụkụ ha, ebe nke Chineke nke Izrel dịkwa n'elu ha n'elu. Ebe Jehova wee si n'etiti obodo ahụ rigo, guzo n'elu ugwu ahụ nke dị n'akụkụ ihe anyanwụ nke obodo ahụ. Ma mmụọ Chineke buliri m, mee ka m bata na Kaldea, bịakwute ndị e mere ka ha jee biri n'ala ọzọ. Na ọhụhụ ihe ahụ n'ime mmụọ Chineke, ọhụhụ ihe ahụ nke m hụrụrị, wee si n'ebe m nọ rigo, wee gwa ndị ahụ e mere ka ha jee biri n'ala ọzọ ihe niile nke Jehova mere ka m hụ.